Ndị okwu na-adagbo ụwa ma ekwupụtago olileanya nwere na Anambra steeti ga na-esi n'ike n'abalị n'ike ma jụkpọọ oku ka ejikọta aka ọnụ wee kwalite mmepe. Ndị kpọrọ okwu anụ a na-akpọ okwu a na mmerube mmemme afọ 33 eji kewapụta steeti a otu steeti a si wee na-aga n'iru kamgbe ekewapụtara ya n'abalị 27 n'ọnwa Ọgọst 1991. Ọ bụ Jeneral Ibrahim Babangida kewapụtara ya si na Anambra steeti ochie wee pụta nọrọziara onwe ya. Emmanuel Okonkwo wetara anyị akụkọ a. Okwu ọnụ n'ihe banyere ndọrọndọrọ ọchịchị bụ Dọkịnta Jude Emecheta kwupụtara na Anambra steeti emegori nke ọma n'akụkụ niile ebe ọ kọwara na ọ bụ eziokwu na Anambra n'ugbu a bụ nnọọ nke na-eketeghị ihe ọbụla na Anambra mgbe ochie, ebe Enugu steeti nke ekepụtara na ya bụ Anambra nke ochie wekọrọ ihe niile ya na Anambra nke ọhụụ nwere, ndị gụnyere ọdụ ụgbọ ufe, ụlọ akwụkwọ mahadum nke gọọmenti etiti akpọrọ UNN, ụlọ ọgwụ nke gọọmenti etiti, ebe a na-alụpụta ụgbọala dị iche iche akpọrọ Anambra Motor Manufacturing Company Limited (ANAMCO) n'aha bekee, yana imerime ihe ndị ọzọ. Ebe ọ kọwaziri n'agbanyeghị ihe ndị a niile na Anambra steeti nke ọhụụ a bụ nnọọ nke na-eme nke ọma kamgbe ekepụtara ya ka ọ nọrọ onwe ya. N'aka nke ya, onye eji okwu ya agba izu n'obodo Ọka bụkwazị otu onye na ndị eji okwu ha agba izu n'otu apụga bụ Chief Mmadu chọpụtara na Chineke ji nnọọ ezigbo ndị ndu wee gozie Anambra steeti, ọkachasị site n'aka Maazị Peter Obi, Chief Willie Obianọ wee lukwezi anụ aka onye ọchịchị gọvanọ nke steeti a n'ugbu a bụ Ọkammụta Chukwuma Soludo, ebe ọ kọwara na Anambra steeti bụzi nnọọ obodo eji anya isi, ebe enwegoro ntọala ịgụ akwụkwọ pụrụ iche, nwee ọdụ ụgbọelu, nwekwazịa ụlọ ezumezu nke mba ụwa niile, ya nakwazi ụzọ awala pụrụ iche nke bagasị n'ime obodo niile dị na steeti a, ma kpọzie oku ka ndị mmadụ tinye aka ka e wee bugota steeti a n'ogogo dị elu. Chief Mmadu nọrọ oge ọ na-akpọku ndị Anambra nọ na mba ndị ọzọ ka ha bụ ndị ga-ewelata akụnụba ha n'ụlọ, nyere aka n'imepe obodo a bụ Anambra steeti, ma nyekwazịa ndị ntorobịa ọlụ. Kpọkue ọchịchị gọvanọ Chukwuma Soludo ka ọ bụrụ onye ga-eneba anya n'ihe gbasara iwulite nchekwa ndụ na akụnụba nke steeti a iji wee mee ka ndị oji ego achụ ego nọ na mba ndị ọzọ wee bịa na Anambra steeti inye aka wee mepee obodo a. Dịka o si wee kọwaa onye ji ọkwa chairman nke Anambra State Disability Rights Commission bụ ọkaiwu Chuks Ezewuzie, Anambra steeti emegoli nke ọma n'ihe gbasara inyere ndị ụwa na-atụ n'ọnụ na steeti a aka, ọkachasị ndị ike dị n'obi, ebe ọ kọrọ na nke a pụtara ihe kamgbe otu APGA were ọchịchị na steeti a n'oge Peter Obi, oge o nyere ndị ike dị n'obi akpọrọ People Living with Disabilities n'aha bekee, o were ịgụ akwụkwọ n'efu, nyekwazịa ha ọlụ, ma nyekwazịa otu ha nọ na steeti a nkwado n'ụzọ pụrụ iche. O kwukwazị n'oge ọchịchị gọvanọ Willie Obianọ na-enyekwazi ndị ahụ ike dị n'obi ọlụ na steeti a wulite ibi ndụ ha site na amụma dị iche iche nke ọchịchị ahụ wepụtara, ma mekwazịa iwu nke ga na-echekwa ọdịmma ndị ike dị n'obi na steeti a n'ogogo dị iche iche, ebe ọchịchị gọvanọ Chukwuma Soludo n'ugbu a na-agbakwazị mbọ dị iche iche ịhụ na ndị ike dị n'obi na steeti a n'ọnụ lu ha n'okwu n'ogogo gọọmenti dị iche iche na steeti a. Ọkaiwu Ezewuzie kpọkụziri oku ka eneba anya n'ihe gbasara itinye ndị ike dị n'obi n'ogogo gọọmenti dị iche iche na steeti a, nyekwazie ha oghere ikwu ọnụ ha n'ihe gbasara iwu dị iche iche nọ na steeti a iji wee mee ka Anambra steeti chawapụ ma bụrụ ọkaibe dịka ọchịchị gọvanọ Chukwuma Soludo si wee na-atụ atụmatụ nye steeti a. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.